Ndị be anyị asị na ego opu ụzọ ego opu ọnụ. Ọnya bụ na arọ ebidogo. Ị na-anya kịta ị ga-afụ na-agbapụ gị ọsọ maka na ọnwa eze onye a na-eche. Mana ọ bụrụ ife niile ka mma akọwasịrị unu. O nwere ife ndị nke ị kwesịrị ịma n'onwe gị, nwee nke ekwesịrị ịkọwalụ gị. Kịta o kwesịgo na ijego maọbụ na ịkwadosigo ije. Nke izizi mmili dịbe nna gị, nke abụọ mmili ikwu nne gị, nke ịtọ mmili ikwu nna gị. Ọ mmili taa bụ ezumezu dị mmili gị. Nke izizi ka mkpọrọ gị ọzọ mmili dịbe nna gị, nke abụọ mmili ikwu nne gị, nke ịtọ mmili dị ikwu nna gị. Ịtọ a bụ ezumezu ndị mmili gị. Ọ bụrụ ịgwọ ọgwụ nne jie iche. Ọ na-abịa eme asị going back to the root, mana ụfọdụ ndị aghọtasịrọ nke a bụrụ ịgwọ ọgwụ. Ọ ga-ekwe m ịkọwalụ gị na ma ọ bụ na ekebewe blue brain box gị, ma ọ bụ na ekebewe tọlụ ọltanetọ dị na moto gị, ị ga-ama na Jizọs Kraịst dịka akwụkwọ nsọ si wee dee ya na akwụkwọ Matiu chapter 3 na tupu o bido ọlụ o ji sala ọkụ na John the Baptist mere ya mmili Chukwu. Abịa kọwala anyị na John chapter 5 o nwere mmili na Jerusalem a na-akpọ ọdọ mmili Besaida. Akọwala anyị na mmụọ ọma na-agbadata abịa akpa ya mmili a, na o nwere oge o ji abịa akpa ya, na ọkpa ya na onye izizi daba na mmili a, na ife ọbụla ọ sọkwala ya bụrụ ife n'ahịa gị na ị ga-enwere onwe gị. Ọ dịka na nke a ekwere nghọta. N'akwụkwọ 2 King chapter 5 onye isi ndị Syrian army bụ Neman yala ekpenta. O jege ebe niile o je, o nwere ife ọfụla emenwuli ya, mana ma gbalịa o jekwuru onye ama Elisha gwara ya jee na mmili Jordan ka ọ banye ugboro asaa na o ya enwere onwe ya. Mana ọ na-enwe doubting spirit otu ị na-enwe kịta ngwa abụghị n'ekili m na-amụ mana o mesịrị na chie o nwere onwe ya bụ Neman. Ụmụ ife ndị akọ ya banye na-akọwasị ọ nara ekwe ụfọdụ ndị nghọta. Ọzọ dịka ibie bụ na 4 elements of life na nke izi ọ gafesịkwara na ikuku ọzọ na-esite bụ mmili tupu efuzie aja na ọkụ. Ọ bụ na ọ ya ekwe gị nghọta, ị ga-ama na ụwa anyị nọ n'ime ya bụ n'elu mmili ka ọ dị, mana ijiri onwe gị ese ihe kpatara o ji bụrụ na ọtụtụ obodo bụ mmili bụ ihe na-ekewa fa na ibe ya ebe boundary dị. Ị kwesịghị ịma na mmili abụrụ ihe nkịtị. Onye mara ihe ọ na-eme, ị ga-ama na nkwụ dị na mba na-eyelu mba nri. Ụfọdụ ndị isi ekpelu na ndị isi ụka unu a na-esikwa n'azụ eje na mmili, mana fa ya gwara unu anyị na-afụsịfa, mana ọ bụrụ ibe niile ka anyị abịa na-ekwupụtasị. Mana ị kwesịrị ịma ihe ndị nke a ka ọ na-abalụ gị ulu. Emasị going back to the root ọ bụrụ ụdị nke iji egwu ọgwụ na ndị otu onye zugide afịa maọbụ onye isi ugwu Awụsa nata ọbụna onwe ezi ọmụrụ ma ọ sị na omebego omenala, mana ịma ndị ese ka akọwalụ gị ọfụma. A sị na onye amara ebe ọ na-eje bufee ya ama nne ya. Onye nwa ka anyị ji afụ ndị ọjọọ a. N'ihi eje na mmili abụrụ nnukwu ihe dị n'ime ya. Ihe eje nwụrụ onwe gị, mmadụ nwere ike iduje gị, o nwere adị akpọdo isi n'ala. Ị na-eje ọnụ ọbụla ihe ọbụla ị nwere ike iji wee je ọbụla ọjị ka iweta ilu ikpe ekpele ihe ile ọma gbasalụ gị ikwu na ibe gị, ihe ọbụla ị chọrọ ikpe ikpesie ya. Ọ bụrụ na mmili a ije ma nke ikwune nna gị ma nke ikwune gị ma nke dịbe nna gị, ọ bụrụ na mmili dị ọcha ị nwekwa n'ike ịsa arụ na ya. Ịchọkwanụ ikwuri wee ị na-asa arụ, ị na-atụnye obele wee na-asa arụ. Mana ọ bụrụ na ọ bụrụ mmili dị ọcha, ị nwere ike gbalịa na mkpọ ilu ebe ọbụla ị nọ bụ be nna gị ka ị fesara ya uso ịghọtago. Ọzọ dịka ibe nchekwa ka nkọwala anyị bụ na a na-ekwu going back to the root a mgbe niile ụfọdụ anara aghọtasị ife dị n'ime. Ị na-eje na mmili bulie n'obi na ọ bụrụ ije emegbu ihe dị na mmili maọbụ imekpa ihe dị na mmili arụ, maka ụfọdụ mgbe ọ na-abụ mpụta efu ndị buru efele plastik ma komkom fanta atụ ya n'ime mmili. Nke a jọrọ njọ bụrụ ya, nke a usoro o kwesịrị ije na mmili. Ihe ga-etinye n'ime mmili bụ ihe ọ ya bụ obere oge ode maọbụ ole ihe na-enwere ike imegide mmadụ maọbụ anụ dị na mmili. Mana obere oge anyị ewepụta ohere
ka anyị kọwa maka ihe ndị a ọzọkwa ma ka ndị nke na ụfọdụ mgbe faje ebusa n'okporo ụzọ ihe na-esi isi ya na-emebisi ụzọ ndị nke afọ o nwere ka o si adị mana anyị akọwa ya ụmụnne m asị m unu daalụ na arụ ebidogo n'Ifeoma ga-emela anyị cheta na onye gị na bụ Maazị Chinwatakwaku mgbe ọbụla anyị gbagotere n'ikuku ọ bụ na ibinyegoro anyị aka na subscribe ị ga na-enweta mkpọtụrụ anyị ya na YouTube ọ bụ na ibinyegoro anyị aka na Facebook na follow ị ga na-enwetakwa mkpọtụrụ anyị Igbo bụ Igbo anụ mma